Hey, Jesus Christ. Hey! Mmasịla aka ọnwa. Hey! Akpara m sịla onwe onye Chimope Native Doctor Shrine ibe a. M sị ka m jee mara onye ọ bụ Chimope Native Doctor Shrine ibe a ma ama onye ọ bụ. Chai! Mmasịla aka ọnwa. Ibe ha na chọọchị. Ee? Ikpe ha na chọọchị. Ikperi ha gbuola ụmụ nwaanyị. Jesus. Ikperi ha gbuola wa. Ịta mma, gị ta nwa, tọọ ụmụ ụmụ, gị ọnwa. Chai! Ya bụ ya fụla chọọchị, ya bụ nkwa native doctor, ọhịa ịda makwa. Chineke ọkpọ nwa okpukpe oku. Sorry, agwụ nna ọ tọrọ aka. Ọ tọrọ aka eji ebe mgbe personal ihe ele ibe adụ. Ihe ele ibe ihe dịkwa ihe dịkwa ihe ele ibe a na-awụfu dirty. Ebe ije chọrọ ka ebe a nara ndị ife okpo. Ị nara okpo gị were orima. I don die, my friends. Okay! Enyi mpịakasịala plan ṅụ. Ọmụnwa bụ onye wetere star na mpịakasịala plan ṅụ. Kwa ihe plan ṅụ. Mpịakasịala ya. Mpịala ya gwogwogwogwogwo. Echeta ọkụkọ. 2025 ga-echeta ọkụkọ. Ihe je bara onwe m uru. Gị bụrụ native doctor ka ị bịa mopee ya. Ka bịa ka ị bịa bịa gwuru ọkụkọ. Nye owu, nye m ewu, nye m anama. Tagbuokwa onwe nwere ọkụkọ ibe ọ. Ọ ihe m sị. Tagbuokwa onwe nwere ewu. Enyi onwe ha ya ata. Mfụ atọ ama. Ee, nne m ije ka m jee gbasara ụwa ozi ọma. Eje ebe kparụwa sele ịdụ nwa mma. M jee kparụwa sele ebe anụ ọfịa. Onwe onye nwụ. Kpawa nge inwo. God have mercy upon us. Onye osi. Akwa native doctor. Mopo a. Onye ọbụla bụ esi ibe gwụrụ ọkụkọ nye onye ọba anụ ọfịa. Mama, ka m jee kparụwa ele onwe ha nwayọ nye. Ewu, you get luck and no get power. I for strike you thunder. Ekwe thunder ṅụ dị small. Makugbuo nge nwa. Kpawa nge enweghị inwo. Okoko. But wait, oh, how you take know my intention? Ama m.